Friends, viewers, welcome to our program Sacred Words and Sounds. N'onu Igbo, Abuoma na azịza. Taa anyị na-ewetara na Abuoma si na ụka nke ise n'ime emume Easter nke si onye nwe anyị ọ bụ gị bụ otito m n'ime nzukọ gị. Nọdụ ala gee ntị ma nwekwa aṅụrị. Daalụ. Oh